Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma, ndewonu. Abịakwa m n'ọzọ. Ọ bụkwa Ada Abia steeti. Ihe m ji wee bịa taa n'Igbo ndị ọma TV bụ ọmụgwọ. Ama m na ezi nwafọ Igbo ma ihe bụ ọmụgwọ, makwa uru ọba. Gịnị bụ ọmụgwọ? Ọmụgwọ bụ ezi nledo anya nne na-eledo nwa ya mgbe ọ mụrụ nwa. Ndị nne ọbụla na-enwe obi aṅụrị mgbe ọbụla nwa ha mụrụ nwa, n'ihi na Chukwu azago ha ekpere ha. Ha bụzi nne. Oge ahụ ka ndị nne na-eje ledo nwa ha anya, siere ha ezigbo nri dịka ofe nsala, ofe ụzịza, nakwa ofe ndị ọzọ dị iche iche na-edozi arụ. Mgbe ahụ ka nne ga-eme nwa ya ka ọ dị mma, ga-eme ya ka arụ dị ya mma, ka o nweta onwe ya nke ọma. Nne ọbụla nwa ya mụrụ nwa na-enwe obi aṅụrị, n'ihi na o kwenyere na ya ezugo oke, na ya abụziela nne. Ọmụgwọ na-enye obi ụtọ, ọmụgwọ na-enyekwa obi aṅụrị. Igbo bụ Igbo, ebe a ka m ga-akwụsịkwa. Ọ bụrụ na ihe m kwuru dị unu mma, denyekwa aka na subscribe. Unu emeela ka ọ dịkwara unu mma.